Il sait ndị Igbo n'obodo a amaghị omenala ọfụma na-ahịa na-akọwa ahụ omenala ndị Igbo otu a ka ọ dị duga adị nke ihe agwa nwaanyị na-eke nne na-apụtụgoro nke nne. S'il vous plaît, ceux qui partagent manger la temps un peu, faites la pause sur le manger, s'il vous plaît. Parce que ce qu'on est en train de faire là, c'est très important. Après ça, le manger continue. Faites pause, s'il vous plaît. Pause. Makana ime na ime me nwere omenala ije n'ihe otu aka ọ dị and onwere onye anyị na-emegide kama na ọmụọ bụ ezi Igbo izizi echi and echi ezi Igbo izizi ọ ga na-ekpokọ iwe niile ndị Igbo na-eme ọnụ otu aka ọ dị kọwalụrụ omenala ndị Igbo ka otu wee dị maka na mgbe ọnwụ igwe bata igwe fe aka igwe fecha aka ọla n'oche onye wuchie ma na bịa kene igwe onye wu gọvanọ ndị steeti igwe bịara bịa kene igwe otu aka ọ dị mana adị m sọpraịz na-anọ ebe a m bịa na gọvanọ Ogun steeti abịago nke vaịsị a ji abịa maka na mmadụ ahịa akpọ mmadụ okwu ọkpọchazi anyị okwu gara azụ otu a ka ọ dị ọ jọgburu onwe ya ajọrọ njọ ihe nji ekwuru ibe ahụ Bible gwara m say the truth and that truth will set you free. Igwe anyị kwuru eziokwu and nke ịbụọ biko mgbe ọnwụ na-akpọrọ anyị oku ezi Igbo na-abịa n'anya ọjị gworo na ndị Igbo ejiri ọjị gworo aga ọfọ onye ka m ji wee sị na m ahịghị ehi uzu ọjị gworo wee gọọ ọfọ maka na omenala be anyị ka anyị dị ka ame gịnị ka anyị na-akọrọ ndị Igbo be anyị agaghị nke ị na-eyi akwa ndị Awụsa ọ bụrụ omenala ndị Igbo maka na ndị Awụsa anaghị eyi akwa ndị Igbo ewu na-eyizi akwa ndị beba ọ dọwuru onwe ya ọ bụrụ nke ndị Yoruba ọ bụrụ nke ndị Awụsa nke bụ eziokwu ka m gwara gị maka na ndị Awụsa anaghị eyi akwa ndị Igbo ka ezi ka anyị na-esi na-abịa na-akọkọ omenala beba hapụzi ya nke be anyị anyị dị nkọwa nke be anyị akọwa nke be anyị hụ na amarị na anyị nwere mkpa karịa hụ maka na Bible promises the truth and that will set you free. And the other moment ebe a wee hụ na ọchị Igbo adịghị ya biko ana m ayọ onye ọbụla bụ onye Igbo mgbe ọnwụ na ịma na ezi Igbo ga-abịa na fọnshọn gị ka a ahụ gote ọchị Igbo wetara anyị maka onye omenala Igbo ka anyị na-eme maka na ọdụ mmata atagawa ọ bụrụ wee gawa wee ruo echi niile so ebe m na-ekwu iwe ahụ ka n'iwu a na-eti awụrọ n'isi mmadụ kama n'iwe mere mma n'iwe mere mma na unu na-ahụ na mmiri na-eru n'igwe mana m agwa eluigwe okwu nke ji wụrụ igwe onye amụma ka mmiri nwee njebe gịnị cheruju anyị mesiwe anyị ga-eme ka mmiri wee zowe maka na na-enye esi igbuno ngọ ihe njibi wanyiri nne asịkwa m ga akọ n'ọgwụ ịchọ nke ọgwụ nke ịchọ mgbe egwu igbere egbe maka na egwu ara ha bụ igwe ahụ maka na iwu igwe bụ ọkara mmadụ ọkara mmụọ so ebe m ga-ekwu ihe ahụ ka ndị Igbo ire n'obodo a mara omenala be anyị chiaman ikpete ekpere igwe agọ ọjị agọcha ọjị erekere nri fọnwa ya na-eke nne kesina nri maka n'ihe uwe mmiri na agwọrire ntụtụ fermez le manger s'il vous plaît mangez là. Fais la pause sur le manger, s'il vous plaît. Merci. Biko, ihe na-ekwu okwu ahụ omenala Igbo ga-akọ nkọ maka na ndị anyị adịgbo ebe a ọwụrụ ka o wetara anyị wee si mba na ọjị gworo anyị ha arụ ọrụ azụmenala Igbo ọwụrụ na ọjị adịrọ anyị ewere nkwụ ike wee wechukwu okwukwe abịa ma okwu ọzọ anyị ekpere biko so ihe nna ayọ ndị Igbo ihe n'ebe ahụ na mgbe ọbụla igwe ga-abịa
ọ chọrọ ị na-eme ka ahụ weta ọjị Igbo anyị ọjị gbara ịnọ maka na omenala Igbo ka anyị na-eme wee sị na anyị adịghị na anyị mma n'afọ Chukwu Okike abịa ise n'ebe ọrụ na ọjị adịrọ ka anyị werezie mkpu ike wee gwa Chukwu Okike ama na okwu and mụnwa 64 gọvanọ Ebonyi steeti na mụnwa adịrọ hapi si ebe anyị si ya na mmadụ hapi maka na igwe mmadụ okwu ire ụlọ okwu akpọrọ gị ọ bụrụ na mmadụ bịacha a na-eche gị sụọ n'ihu aka igwe kwuru ụdịrị a ga-emezikwana ọzọ maka na onye bịara be aka ata awaghị ya weta mmanya ahụ gọvanọ ya dịsọba ogu weta mmanya etu ndị Igbo si wee dowe ya wee si ya adị na anyị mma n'afa Chukwu Okike abịa biko onye kwu okwu bụ ogwu n'isi ọgwụ Igbo igwe na-achị gị ọfọ a sị m na onye wetara mmanya wetara ndụ ise na anyị aṅụrụ mmanya aṅụta ndụ ise nwụta agamnihu ise nwụta onye nwanne ya nwanne ya ise ayụrụ Igbo ya wu ndị eji ama atụ na nakodo ugbu a anyị ahụ aka na-enye enye anyị ahụ aka na-ayọ ayọ ise ebe anyị deburu mvụ a sị anyị mba anyị mechiga azụ a ga na-ata anyị n'ofu n'ofu ise ma anyị usada abịa were akpọkụ Chukwu Okike abịa ma na iwu Igbo niile mmanya nwụ Chineke anọrọgoro ụbọchị nke tata anyị na-ayụ ya n'ụbọchị nke tata na ndị agaghị ezo nwanne anyị nwoke emechibe ihe na ọ ga-eme ise mgbe anyị na-ala mmiri ezoro n'ụbọchị tata ya mara anyị mma n'afa Chukwu Okike abịa ise ka anyị ji wee nọrọ ebe a anyị ahụ aka na-enye nje anyị ahụ aka na-ayọ ayọ ise ebe anyị ga-ewuru mfu asị anyị mba anyị ga-etinye azụ a ga na-ata anyị ka anyị nọrọ ebe a n'ihe na-ebe a ndị ọgbụgbọ moto ga-agba moto ise ndị arụgbọ ụlọ n'obodo anyị arụ n'obodo a ise manso shada manso shada manso shada ndị sabatoko were anyị Chukwu Okike abịa ma n'isi anyị n'ebe a na obere ga na-egbo mkpa ihe nna anyị onye isi nwoke n'ebe a bụ nnukwu ego ihe nna anyị onye isi nwaanyị n'ebe a bụ nnukwu ego ndị na-achọ ọmụmụ nwoke ọmụmụ nwoke ndị na-achọ ọmụmụ nwaanyị ndị na-achọ di ezigbo nwaanyị ise ndị na-achọ nwaanyị ezigbo di ise anyị Igbo ya bụ ndị eji ama atụ n'obodo anyị dị n'iche n'iche weta anyị Chukwu Okike abịa Chukwu nke ma nke ndị Igbo anyị ahụ anyị gbara aka jee mba anyị eburu ike wee nata na bụ n'isi ụmụnne nye n'ebe a na onye ọbụla chọrọ udo ga-abịa ya n'ofu n'ofu anyị ga-akpọ aka na-enye enye anyị ahụ aka na-ayọ ayọ ise ma nsuchada ọgịnịbịa were anyị ọgwụ Chukwu Okike abịa ma na obere ga na-egbo mkpa ihe nna ya onye isi na-ere ebe ahụ nnukwu ego ndị na-azụ ahịa kọstọma na elu kọstọma so ndị na-atụ ahịa kọntena na elu kọntena ise ndị na-agbata ihe promoshọn na elu promoshọn ise ndị na-arụ kọntraktị na elu kọntraktị ise ihe na-eme iru ọma anyị na-eme ebe a ji wee nọrọ iwu ọma ya eru anyị n'ofu n'ofu n'afa Chukwu Okike abịa ma ise were anyị Chukwu Okike abịa ma na anyị na-eme ebe a onye chọọ mgbugbu ya onye nwere awadịrị okwu were anyị ọgụ n'isi nwanne ya nwoke nke na-ekwupụta nwa nwoke ọ na-ekwupụta n'ụbọchị nke tata na ọtụtụ ụmụ ya zụọ ya na mmadụ ọrụ ụwa ajọ mma ya arụ ya ajọ mmadụ agha arụ ya mana ma ọ gwarụ na enwe ajọ mmụọ na ajọ mmadụ ka enwe ihe anyị na-ekwukọta ebe a na ajọ mmụọ ya arụ ya n'afa Chukwu Okike abịa ma ise mgbe ọ ya-agụ ụgwọ ọ ga na-agba fesi na skuul ya n'okwu n'afa Chukwu Okike abịa ma ise were ayọ na ndị niile mere ebe a n'ụbọchị nke tata
na ndị a ga-eri ebe arụrụ anyị ngọzi mmanya anyị ga-anaghị arụrụ anyị mmanya ngọzi mgbe anyị ga-anya na ezi ga-erure anyị isi n'ofu n'ofu n'abatụkwa ogugo abịa ama ise onye bịara ebe a ekwudobe ọfụ na dị n'ofu n'ofu n'abatụkwa ogugo abịa ama ise wee rụọ ọgụ chukwu ogugo abịa ama chukwu nke ndị Igbo agbakọ maghara nọ ndị Igbo agbakọ ụbọchịnara ndị Igbo agbakọ ụmụ erimi ndị Igbo ji agụ ọhụụ na-abịa na mmanya wee gbakwuo Elohim gbakwuo Shaddai gbakwuo Yahweh gbakwuo Yeshua wee gbakwuo chukwu ogugo abịa ama na-abịa ṅụọ mmanya ka anyị nwee ya n'ikpe n'afọ chukwu ogugo abịa ama Manzo Shaddai Manzo Shaddai Manzo Shaddai am I taking too much? Anakụkwadoro ezi Igbo aka kọrọ na Igbo anyị aka ezi Igbo gburugburu yes otu ọ ka dị ife ka eji amalite dozie biko ana m asị nke ji wuru igwe onye amụma ụlọ chọkwa mmiri zoro mbanana mmiri ahụ mebiri anyị anyị na-eme ọnụ anyị karịrị ọkụ ọnụ ndị gịnị ajọ mmụọ na-agụghị ụzọ agụghị ọnụ mmiri a na-ayọrọ ya bụ mmiri ngọzi onye ihe ezo tere emechi ibe anyị na-eme otu ọ dị nke ji wuru igwe onye amụma n'ibe njibi ụwa ka anyị ọgwụ a sị m na na-ebiri ya ṅụ mmanya ise anyị Igbo aṅụọ mmanya ise ana Biafra aṅụọ mmanya ise anyị ahụ aka na-enye enye anyị ahụ aka na-ayọ ayọ otu ọ dị n'afa Chukwu Okike abịa ama ise Manzo Shaddai igwe ọgedede hey ị nwere igwe nwere swaga ndị be ụlọ nwere igwe nwere swaga Ikorobịa before